Ndewonu, aha m bụ Chiji Akoma, onye bụ ọkammụta na Mahadum nke Villanova dị n'ala Bekee n'ala Amerịka. Isiokwu m taa bụ dịka ajụjụ: enwere iduazị ụmụaka n'Igbo? Enwere iduazị ụmụaka n'Igbo? O nweghị isi arụmarụ dị na ya na n'ala Igbo ọ bụ site n'akụkọ ifo ka a na-esi ezi ụmụntakịrị ihe. N'agbanyeghị ụdị akụkọ ifo ọ bụ, e nwere ihe ndị dị iche iche n'akụkọ ifo na-eme ka ọ bụrụ ezigbo ụzọ iji azụlite ụmụaka. Mana eleme anya, anyị ga-ahụ na ụdị ọnọdụ na-akpata ka ụmụaka nọkọọ gee akụkọ adịghịzi ugbu a. Ihe onyonyo TV o, kọmputa o, na ekwentị ndị nke nwere ike ka kọmputa agbanwee n'etu ụmụaka ji amụta ihe, nke mere ka ọ dị ka na akụkọ ifo dịzi ka ọ laala ala mmụọ. Ọ bụ ezie na FC Ogbalu kpụkọtara ụfọdụ akụkọ ifo ọnụ, ọbụnadị ndị gbasara mbekwu, wee dee Mbediogu, Akọbụdike. Anyị nwere ike isi na ebuchaghị naanị ụmụaka n'obi wee dee akwụkwọ ahụ. Kedụzi maka iduazị ndị dịka Omenụkọ nke Peter Nwana dere na Ala Bingo nke D.N. Achara dere? Iduazị ndị a etoghị oke ogologo, nke mere ka ọ dị ka a ga-asị na edere ha maka ụmụaka. Mana otu awụ n'ezi, ihe akụkọ ndị a na-akọ dị omimi karịa mkpa ụmụntakịrị. Ihe ngụpụta m taa ga-elekwasị anya na Omenụkọ. N'otu nzukọ ndị ọkammụta n'asụsụ Igbo, e kwuru na Omenụkọ abụghị iduazị ụmụaka. Mana ọ bụ ezie na akụkọ Omenụkọ bụ iduazị ndị okenye naanị? Ọ bụrụ na anyị ga-echeta, tutu nwata eruo afọ 12, ọ bụrụ na ọ ma agụ Igbo, o nwere ike bụrụ na nwa akwụkwọ ahụ agụọla Omenụkọ n'onwe ya ma ọ bụ n'ụlọ akwụkwọ ya. Ọ bụrụ na ọ gụọla ya, ọ gụọ ya na nzuzo. Ọ gụrụ ya n'ihi na Omenụkọ bụ otu akụkọ arọrọ arọ ama nke ọma. Dịka ọkammụta Ernest Emenyaọnụ dere n'okwu mbido ntapịa Omenụkọ ọ tapịara na Bekee, ka m kwuoro gị ihe ọkammụta Emenyaọnụ kwuru. Ọ sị: ọgbọ ụmụntakịrị Igbo na-eji Omenụkọ ebido agụmagụ n'Igbo. Ọbụna ụmụntakịrị na-enweghị ohere jee ụlọ akwụkwọ na ndị jere agụmagụ akwụkwọ okenye nakwa agụ Omenụkọ n'ụlọ ha. Ebe a ka ọ kwụsịrị. Ihe Emenyaọnụ, onye bụ oke osisi na nnyocha akwụkwọ nka agụmagụ edere n'Igbo, na-egosi n'ebe a bụ na iduazị a so n'akwụkwọ akụkọ mbụ ụmụaka na-agụ Igbo na-agụ. Ya bụ na Omenụkọ bụ iduazị ụmụaka. Anyị lee anya, anyị ga-ahụ ọtụtụ njirimara akụkọ ụmụaka na Omenụkọ. Nke mbụ, akụkọ ya etoghị ogologo. Ọ bụghị na ndị okenye anaghị agụ akụkọ dị mkpụmkpụ, mana ọtụtụ mgbe oge ụmụaka nwere ige ntị ma ọ bụ iche otu ihe anaghị ete aka. Ya mere ọ na-adị mkpa ide akwụkwọ ha nkenke. Nke yiri nke a bụ na akọmakọ Omenụkọ na-aga ọsịsọ. N'isi mbụ, anyị ahụla ọdachi dachiri Omenụkọ, ka ibu ahịa ya niile si fuo na mmiri mgbe eriri eji kedo ogwe mmiri dọbisịrị ka ya na ndị ibu ya na-agafe. N'ihu akwụkwọ nke so nke a, n'egbughị oge, Omenụkọ ekpebiela ire ndị ibu ya, tinyekwa otu nwanne ya nwoke. O teghị anya,
ihe ndị eme nke a mere ka akụkọ ka akpọrọ ya nke a mere ka akọmakọ na nhazi akụkọ omenụkọ na-efe efe ka akụkọ a na-akọrọ ụmụaka dịka etu akụkọ ifo si eje ọsịsọ. Ọ bụ ezie na njirimara ndị a na-egosi otu akụkọ omenụkọ ji bụrụ akụkọ arọrọ arọ maka ndị na-ebido agụmagụ n'Igbo, ọbụladị n'etu nwanna jiri tinye ilu n'akụkọ ya, anyị ga-ahụ na ụfọdụ ilu dị n'akụkọ a bụ ndị nke ụmụaka ga-aghọta ngwa ngwa ma jikwa ha rụọ okwu mgbe ha na ndị ọgbọ ha na-ekwukọrịta okwu. N'ime atụ, lee ka ọka akụkọ si tinye ilu abụọ n'akụkọ mgbe Okorafor nwanne Omenụkọ so Maazị Ezuma na Maazị Ọjị jee ụlọ Maazị Ọkpara ka o lee ma Ọkpara ọ ga-ekwe ka Omenụkọ gbapụta Arịsa o rere n'ohu. Maazị Ọkpara na Ezuma na Ọjị pụrụ jee gbaa izu. Mgbe ha lọghachiri, ha gwara Okorafor, nke a ihe edere n'akwụkwọ, anyị agbaala izu laghachikwa. Ọkpara kwere ekwe. Ọ sịkwa ebe ọ bụ na anyị na gị ahụtala anya na ihe dị na ya bụ emee nwa ka e mere ibe ya, obi adị ya mma. Okorafor wee sị ha na nke ahụ abụghị ụka. Ha wee sịrịta onwe ha na ha ga-ahapụ ya bụ okwu ka ọ dịwa echi, n'ihi na nkwụ fọrọ taa chaa taa abụghị ihe ọma. Ebe a ka ọgụgụ ahụ kwụsịrị. Ilu ndị a dabara adaba ma ọ bụrụ na ebumnobi onye odee bụ ka ụmụaka ghọta ha na-egbughị oge. Mana eleba anya na ya bụ akwụkwọ shinne, ahụ na ọ dabachaghị n'ụdị iduazị ụmụaka. Na nke mbụ, akụkọ nwoke rere n'ohu ndị na-ejere ya ozi, tinyekwa ụmụnna ya, n'ihi na ibu ahịa ya dum na ego ya dum kpochapụrụ na mmiri, abụghị ụdị akụkọ ụmụaka kwesịrị ịgụ. Dịka anyị ma, ọ bụ n'akụkọ arụrụ arụ ma ọ bụ n'akụkọ ifo ka ọ bụ n'akụkọ mmụọ, ihe dịkasịrịrị mkpa bụ iji akụkọ kụziere ụmụaka ọdịnala na ezigbo akparamagwa ha ga-eṅomi. Ọ bụ ezie na Omenụkọ bụ nwa afọ Igbo onye ma ka esi agba mbọ, mara ka esi enweta uru n'etu ọbụla ihe ji dapụta. N'agbanyeghị, ọ dịghị m ka na odee Peter Nwanna bụ n'obi na akụkọ a ga-abụ akụkọ nwata ka na-eto eto ga-eji mara ezigbo agwa. N'ime atụ, lee ka ọka akụkọ Iduazị a si zi ihe Omenụkọ na-eche mgbe o resịrị ndị oru ya na-agwaghị ha ihe o mere. Ka m gụọ ihe edere n'akwụkwọ. Mgbe ha na-eje n'ụzọ, Omenụkọ nọ na-eche ihe ọ ga-eme banyere ụmụ ndị ọzọ o refusịrị. Mgbe ahụ mmụọ ya na-ama ya ikpe na ihe o mere adịghị mma, bụ irefusị ụmụ ndị ọzọ, n'ihi na ihe mere ya abụghị ụka mmadụ kama ọ bụ ụka ọbasi dị n'elu. Obie. N'ebe a, ọ dị ka na Omenụkọ na-atọ onwe ya ụta maka ihe ọjọọ mere, mana eleme anya ahụ na echiche ahụ agaghị warawara. Ka mmụọ ya na-ama ya ikpe, Omenụkọ agbanweghị ihe ọ gaji ime, kama ọ hapụrụ echiche ahụ ka ọ bụrụ dịka edere ebe a, ụka ọbasi dị n'elu, nke na-abụghị obere ụka. Ọ bụghị ụdị ụka nwata na-eto eto ga-aghọtacha. Ọ bụ ụka ga-agbagwoju nwata anya. Ihe a na-akọrọ ụmụaka na-abụ akụkọ gara siriri werere. Ọ na-enwe ihe mgbagwojuru anya na ya. Mgbagwoju anya anaghị adị n'onye bụ ezi mmadụ na onye bụ ajọ mmadụ. Ọ bụghị egwu tụmtụm bọmbọm nke onye datara
ya ewere. Ọ dịghị Omenuka mkpa ka ya na ndị o rere kpedo ma ọ bụ ka ọ laghachi azụ n'ihe o mere, kama ihe o kwuru bụ na ọ bụ ije ya na ọbasi dị n'elu. Site na nke a, o nweghị mmadụ ga-egbochi ya ime ihe ọ bụla ọ chọrọ. Ya bụ na o kwetere na chi, ma ọkwa n'ike onwe ya ka o ji na-aga ije. Na mgbe dị iche iche n'akụkọ a, Omenuka na-eji ọnụ ya kwupụta ihe ọjọọ o mere n'ire ụmụ mmadụ ka o nweta ego ịzụ ahịa. Mana ọ na-eme nke a dịka onye chegharịrị, kama ọ na-eji ya anapụ ike ndị ya na ya na-emekọrịta, ghọgbuo ha ma nweta ihe ọ chọrọ n'aka ha. Nke a mere na o nweghị onye okenye ga-agụ akụkọ a sị na ihe niile Omenuka na-eme dị mma. Ọ dị otu a, kedu ụdị omume ụmụaka ga-amụta site n'ịgụ akụkọ a? Ọ bụ ebe a ka isiokwu m kwadobere okwu. Anyị na-akpọ Omenuka iduazị ụmụaka n'ihi na mkpụrụ edemede Peter Nwanna dị mfe ọgụgụ, nke mere ka ụmụaka na-ebido agụmagụ gụọ ya ọsọ ọsọ na-enweghị nsogbu. Ọ bụ maka na akụkọ Omenuka ịtụ ya oke ogologo dịka Jụọ Obinna nke Tony Ubesie dere, ma ọ bụ Ihe ọjọọ gbaa afọ nke Chinedum E. Ọfọmata dere? Ka ọ bụ na anyị na-asị na ụmụaka gụọ akwụkwọ a n'ihi na ọ bụ akụkọ arọrọ arọ nke mbụ edere n'asụsụ Igbo ma bipụta ya n'afọ 1933. Ihe ndị a dịcha mma na nke ha, mana iduazị ụmụaka nwere iwu na usoro nke ha, karịsịa n'ebe metụtara nkụzi ezigbo akparamagwa, bụrụkwa akụkọ dị mfe n'ihe ọ na-akụzi ma gosi. Iduazị ụmụaka na-akpa amụ ghara itinye nwata n'oke echiche tupu ọ mara nke bụ nke. Etu ọ dị ugbu a, anyị enweghị iduazị nke ụmụaka akpọrọ aha ya n'Igbo, mana ha erika n'asụsụ Bekee. Ụfọdụ n'ime ha ndị nke edere na Bekee bụ Chike and the River nke Chinua Achebe dere, na Ụzọ Echi, A Story of African Childhood nke Ernest Emeonu dere. Anyị nwere ọtụtụ akụkọ ifo, nwekwa ụfọdụ akụkọ ụmụ anụmanụ dị n'ime ha, dịka akwụkwọ ọhụrụ edere aha ya bụ Nwa Ewu Ayịrịghịa, The Adventurous Kid nke Urenna E. Onwegbu dere, na ngwakọta Igbo na Bekee. O dere ya n'afọ 2018. Ma abịa n'iduazị nke ụmụaka nke edere n'Igbo, ọ dị m ka na anyị ka na-achọ ịhazi ihe anyị chere na ụdị akụkọ a kwesịrị ịbụ. Ndewonu.